Isiokwu m n'ụbọchị nke taa bụ ihe omimi dị n'aha. Akụziri m maka aha mgbe gara aga, ka anyị leetu anya ihe omimi dị n'aha. Biko, ọ bụrụ na ị bụ onye Igbo, i sigodo ala Igbo gaa Eko, ga na agaje n'ahịa ma ọ wụrụ ụzọ mmadụ akpọghị aha Igbo gị, kpọta m anya. Ọ dị mkpa ka ị tụgharịa elu onye na-akpọ gị, onye ahụ ma gị. Ihe ọ bụla ị gụrụ aha n'okwu bekee ma ọ bụ okwu na-awụ okwu ala nna gị, biko gbalịa chọpụta ihe ọ pụtara na okwu ala nna gị. Mgbe ndị Imo ma ihe ha ga ime nke aha dị mkpa, ha na-etinye ya omenala ihe a na-eme n'ala Igbo tupu ga-apụta n'ala Igbo. Ị ga ịlụ nwaanyị, ga-ajụ ajụjụ, ọ omenala. Elie mmadụ, gbuo ewu, akpa ya akpa. Ọkwa na onye ma omenala nna gị ga-ama otu esi akpa ya na nwoke esi akpala agha ya. Nke ahụ wụ ihe dị n'ala. Biko, ihe omimi dị n'aha, ọ dị omimi. Anyị ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. O nwere ihe omimi ndị Igbo tinyere n'aha. Biko, onye ma aka na-achị ala anyị nọ n'ime ya, obodo nke Chineke a, Abia steeti n'okwu bekee, dibịa Alex Dedem Otti, mpa mma mma, biko, otu ihe ọma ị ga-emere anyị n'obodo anyị nọ n'ime ya wụ ebe ndị Igbo na-eji emere junction n'okwu bekee wụ ahịa. Ebe ọwụla wụ junction na obodo nke Chineke, ka a gụọkwa ya aha ahịa mgbe gboo, otu ọ dị na mbụ, otu e nwere kpata Ibeku ọma ahịa, ka ewepụ ya isi gate okwu bekee. Ọ na-ewute m ebe m si bịala, ana m aza aha nwa bekee Olokoro. Ezigbo aha m bụ Olu Okoro. O nwere ihe omimi dị n'aha mere ndị Igbo kwesịrị iji kpọlata aha ha, ma ebe a na-azụ ahịa, ma nke ha nwa ka isi kpaka anya ọnụ. Ekwuole m ya na mbụ sị, ọ bụrụ na ọ nwere obodo ọ kara eme ịjọ mmadụ aha ya, ya sị gị na aha ya n'obi ọma, ị kwesịghị ịhapụ Nkwachukwu, Ọlụchukwu, Amarachukwu, ihe Chukwu, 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 Okeke, Okorie, Okafọ, Okonkwọ ha. Ihe omimi dị n'aha. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olu Okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Were uche lee onye ọbụla zara ezigbo aha Igbo n'ala Igbo n'ọha maka kacha anụ aha ha. Omenala Igbo agwaghị ya, ezighị ya. Gụsịwa ndị ọbụla mere ihe ọma dịka ndị Igbo anụmachara aha ha n'ala Igbo, ọ ndị zara aha Igbo ha. Ebe chọọchị, ebe ịchọ Chineke, ịchọọchị, chọọchị, okwu Igbo m riri ndị nna m agụọ m promise. Ezigbo aha m bụ Nkwachukwu Ojiagbọ, Ojiọfọ ka a na-akpọ m. Ka m zake n'aha Igbo, ka anụ aha m akpawo ka ndị Igbo akpaghị ụka m. Ezigbo ihe omimi dị n'aha Igbo. Anyị ga-agbalị ebe ndụ ka dị, ihe anyị nwa kwụ bịa ụka ememe ebe a ka ọ dị mma maka ndị na-abịa n'azụ. Igbo, gụkọrọ onwe n'aha Igbo.